a na-ebulukwa mmadụ elu ọkwụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka eriga anyị front and back ndị oche enye anyị front and back fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme. Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ more you should know about negative energy and how to avoid them part 2 ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ na ihe niile ị kwesịrị ime ka ị wee gbanarị ihe ọbụla na-eweta ụchụ ọgbụgba ma ọ bụ ụchụ mmụọ gba ma ọ bụ ụchụ mmadụ gba ma ọ bụ ụchụ imetara onwe gị maka na nke bụ eziokwu na onwere onye mere ibi ya. That is a simple fact. Yes. Then ka anyị gaba n'iru maka ndị ọbụta akpa izizi ha na-afụ m na social media ma ọmụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu anyị agwara gị isiokwu anyị ji bịa mana bifo anyị gaa n'iru anya bụ nkụzi ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa na-asị ọnwa Septemba anyị na-eweta ya n'isi njedebe anyị ga-eweta ya n'isi njedebe ọnwa na-agwụ na 30 bụ nwanne echi bụ Sọnde mana bụsị anyị ga-achụzi aja sonya bụ ọnwa Septemba ga-abụ na Mọnde. Reason ya bụ na anyị adị achụ aja ihe mme ụbọchị ụka enwere ọrụ ndị ọzọ anyị na-alụ mana ụbọchị ụka nwere ike ikpe ya were resting day mana ọ bụrụ achụ aja resting day bụ na anyị na-arụ ọrụ ndị ọzọ mana anyị adị achụ aja ihe mme ụbọchị ahụ so anyị ebufezie na Mọnde so mana ọ bụrụ n'isonye na aja nke ọnwa Septemba a na-eweta n'isi njedebe
ụbọchị Mọnde ka ị ga-enweta na mgbede ụbọchị Mọnde ka ị ga-enweta ihe onyonyo na WhatsApp nọmba gị etu anyị si chịkọta ya. Sọọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ya bụ ihe onyonyo. Ụnụ mana ya adada esho ihu ọrụ na soshal midia maka ọdụrụ nesesịrị ọbụrụ ha ji maka ebe denụ. Mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Ọktoba, I can tell you ndị mmadụ ebukubego nke ọnwa Ọktoba. Fat ọ nwere ndị buku ruru throughout the year. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-achụ n'igwe, aja mbunye elu, aja ebute ihe, aja a enwero distance abụrụ ebara ya, ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ under the sun. Ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ị forward ọrụ m 3 prayer request gị, then make a donation token to the account number. Ị chatizie m na WhatsApp, agwa gị what we need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere prayer request gị debe n'ọlta, na-aga ọfọ, na-achụ aja, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye na ọnwa Ọktoba agwụ. Aja abụrụgo aja enwego massive testimony, mana ya anaghị esho na social media. Ọ bụrụ ihe anyị dị maka ebe, mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Emesịala mmalụghị atụ uru igwe bara, wee mmalụghị atụ sị gị na ọ bụrụ na ị nwere dirty note of naira, yes, ma this dirty note of naira maybe 500, maybe 1000, you want to spend it and you are finding it very difficult to spend, I can tell you na ọ bụrụ na ị weta bundle of 5000 naira or bundle of 1000 as case may be, were that your 500 naira dirty note or that your 1000 naira dirty note, tinye n'ime bundle ego, I can tell you na onye ọbụla inye ya bundle ego iji ewe ego ahịa, ọgụcha ego a, yes, ọgụcha ego a, o nwere ike ịfụ that ya dirty note, mana ana m achọ ịgwa gị maka ihe na ego a bịara in bundle, onye a ga-ewere ya money. Mana ọgwa the same money ọ ga-abụ ọnwụ na iwere chọọ ka spend ya as a unit na ọma area ọma anaghị. Ihe m na-achịkọwara the power of bunch ugwu n'igwe. Onye ka nchọ ka nkọwara the power of igwe. Ihe ndị mmadụ ga-atụ aka ịghọta ya ihe igwe na-alụ. Maka na mgbe a na-achụ aja n'igwe, all the supplication, all the prayers of the faithful na they elevate here to the level of the highest person in that group aja. Majority of Makana, I got how things work in the spiritual. Now, I'm see ever. So I'm going to show you in aja. A chat him na WhatsApp 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Nke bụ ọ bụrụ na ị na-esonyere anyị site n'eziokwu TV, nkụzi ihe na-anụ taa, mana ị chọrọ ịnụkwu ya ọzọ, ma ọ bụ na ị chọrọ ka ị share ya mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-enweta nkụzi a na nkụzi ndị ọzọ niile. Anyị nwere over 1000 lectures site na nkụzi anyị na-akụzi kwa ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Ọ bụrụkwazị na ị na-awọchị anyị site n'eziokwu TV, onwe Nollywood movies ọbụla ịwọchị n'eziokwu TV, English movie, mana ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochi tubelu movie productions na YouTube, watch all our English movies. Ọ bụrụ na ihe ị chọrọ ịwọchị ọzọ bụ Igbo movies, jee na eziokwu TV Nollywood movies, watch ya. Ọ bụrụzie na mmemme ndị ọzọ, ị ga-awọchịkwazi ya na eziokwu TV na YouTube. Then ka anyị gabazie n'iru n'ihe ndị ọzọ dịbasị mkpa, ihe kwesịrị ịma. Gịnị ka m na-achọ ịkọwa maka ya? Ihe m na-achọ ịkọwa maka ya bụ the importance
of ihe anyị ji maka ịbịa ịkọwala gị ihe ị kwesịrị ịgba gbasara ụchụ na etu esi ezere ụchụ na etu esi ezere ụchụ. Yes, ọnya ka ị kwesịrị ịma. Then ka anyị gabazie n'iru na nkụzi a. Yes, ka anyị gaba n'iru na nkụzi a. Ịnweta ihe onyonyo na nkụzi a ya tụsarịa ndị mmadụ ebe ọ bụla ọ sokwa n'ọnya ka isi wee na-esonyela anyị. Negative energy dị very very important na ị ga-awaịpụ ya n'ime ndụ gị. Na ị ga-awaịpụ ya n'ime ndụ gị. Je nwee na-akpọ egwu a akpọtụ dipolo. Sorry for that distraction. Ihe nna achịkọwara gị bụ na ị nidiri ịma ihe dị mkpa. Ị nidiri ịma ihe dị mkpa. Ihe dị mkpa a bụ na ị ga-eme gịnị? Na ị ga-esere ụchụ. Ka nkọwagoro ihe bụ ụchụ. Maka na ọ bụrụ na ị mara ihe a na-akpọ ụchụ, you will not know where to start. Ụchụ will destroy you. Ọtụtụ ndị mmadụ nọ na-achọ ebe ihe na-eme ha si. Ihe a na-akpọ ụchụ will destroy you. Ụchụ bụ when you are facing terrible misfortunes and many things nwere ike ịkọs down ya without ya misfortune ị na-enwe. Many things nwere ike ịkọs ya. Ụchụ a agwa ngana ụchụ a na ụchụ nwere 3 categories. Na ụchụ nke mbụ nwere ụchụ mmụọ gbara mmadụ. Yes, o nwere ụchụ mmụọ gbara mmadụ for ime ihe a na-akpọ ịkọmiti na a na-akpọ na ịkọmitiri ịlụ ihe dị asọ. Agbọrọ ya sacrilege. Mgbe ọ bụla ịrụrụ ihe dị asọ, nke a gụnyere mgbe ọ bụla ị jere wee jee kwatuo any altar, more especially positive altar. Yes, mgbe ị ga-kwatuo positive altars. Even negative altar abụrụ ọgụnwa ga-akwatu ya. Ihe ị ga-eme bụ engage spiritual powers. You engage the spiritual powers. What the spiritual powers will do is to disengage. You understand? Dismember all the negative altar. Because carnally, you cannot be able to achieve that. So what you will do is to engage your spiritual forces. Carry them along. Then they are the one that will dispel all the negative altars and negative forces. So it's not actually you doing the work. What you can only do is to call upon their spiritual forces, positive ones, to fight your battle. So what you are doing is like you are hiding under the umbrella of the positive vibes, their positive forces, to fight negative. So in essence, they are the negative forces, the positive forces that are the one fighting. But you hide under the umbrella. Reason, Buna, you cannot destroy what you cannot create. Yes. So what I'm saying in essence is that what you need to do is to embrace positive altars, ranging from your root. Don't destroy any positive altar. Don't destroy it. Because you are not the one that created those positive altars. Sometimes some certain things will be happening in the family, and people will be accusing their forefathers. Not now are they responsible for negativity they are facing. Most of the times, as you are know, your family member, maybe your uncle, maybe your father, maybe your grandfather, no mother, no kwafuru obara, no butara ajo.
ihe niile ndị a gụnwa gụ onwe gị ihe ị ga-emerewe bụ abụrụ gụnwa ga-emebiwe physically. Ihe ị ga-emerewe engage your spiritual forces. Tell them about this negative force. You understand? They on their own knows how to destroy it spiritually, because it should be spiritual, spirit versus spirit. You understand? It should be family altar, good altar versus negative altar. So engage your spiritual forces. They are the ones that will destroy it without any qualms. They are the ones that will destroy it and in Sobamadi. Makana onye amaro ebe si n'osu nwere ike oji ebono osi n'ebe sọrọ ya pọba. Yes, gị nwa na onwe gị nọ na canal might not be able to spearhead that fight. It's your spiritual forces will be the arrowhead to destroy that negative vibes, negative altar that is fighting you. So whenever, out of ignorance, you went ahead and destroy positive altar, believe in me, you will suffer for it. Reason being that you cannot destroy what you cannot create. So, mana nwere ike ọ bụrụ na eriri gị eri n'ụka, gị nwere onwe gị do to know how things work. Gị nwere onwe gị demonize ya every altar dị n'ọdịnala. Ọ bụrụ eziokwu. Not every altar is diabolic. The same way is everywhere. Yes, the same way ka ọ dịkwa n'ọdịnala. Ọ bụrụ every altar is diabolic. I will tell you the altars you will avoid. Ebe nna gị kpọtụrụ ndị ichie abụrụ evil altar. Ọfọ ngwurube nna gị abụrụ evil altar. Ebe a kpọtụrụ okwu mmụọ na ngwurube nna gị abụrụ evil altar. Ebe a dọrọ chi abụrụ evil altar. Ebe a dọrọ agwụ abụrụ evil altar. These are noble beings. Mmụọ ndị na-eweta ihe ọma dị iche iche. Ha abụrụ evil altar. Na ihe bụ evil altar. Evil altar is any altar ọbụla a na-eguzobe na-etinye human sacrifice or human parts on it. O nwere ike ọ dị n'ụdị ite ọgwụ. O nwere ike ọ dị na asị n'oke ose. Enwekwara ike ịkpọ ya afa dị iche iche. Some greedy people nwere ike ịkpọ ya afa dị iche iche in order to deceive innocent person. Ịghọtara ya? So, nke ọbụla a tiri wee gwọọ ọgwụ, ajọ ọgwụ, iji wee hypnotize ya ma ọ megide mmadụ. Ihe a bụ ajọ ọgwụ. All those things ka ị ga-eme avoid. Mana okwu mmụọ nna gị dọrọ ebe ọ na-anọ na-ekele ndị ichie na-atụ nzu, na-atụ edo n'ihu ana, i-destroy kwana ya. Itinye aka ebe ahụ je destroy ya. Those mmụọ ndị a na-eme ihe dị mma ga-agbagoju. Ụfọdụ na-eje bụrụ ọfọ nna ha ma ọ wụ obi nna ha je tituo mụọ ya ọkụ. Ihe na-eme dị very wrong. Because I can tell you na that thing iji mụọ ọkụ abụrụ onye nwa the cause of your problem. Families ndị megoro ha afa. Ọtụtụ family megoro ụdị ihe dị etu a nọrọ kpọkọ ya ruo taa. Ụfọdụ ndị nke ya ebidobụrụ nwere ike mere ụdị very soon obido. Maka ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Itinye n'aka na ya, or you are not the one that built that altar. Mind their business. Yes. If you are not interested in imedo obi ndị ichie ma ọ wụ ma ọ wụ ihe ọnwụ na-ejichekwa ngwu, mee as right, jimere onwe gị. Your ancestors will bring a descendant of that family that will rise and maintain those altars for the family good. So avoid it. Maka na esigo n'ụzọ dị etu agba ọtụtụ ndị mmadụ house. Nke bụ avoid ya otu ọbụla iji aka gị gbuo onwe gị. Kedu ihe m na-ekwu? Otu iji aka gị gbuo onwe gị. Enwere so many ways mmadụ ji eji aka ya agba onwe ya otu. Mgbe ị bịa je tinye aka na agwa iko ọbụla, ma ọ bụ na ị bịa tinye aka na agwa iko ọbụla, ị ga-emetara onwe ụjụ. Maka na asị na onye ekotara ọgọdị ekotara ya.
ị nwere ike iji aka tinye onwe gbatara onwe ụchụ by your lifestyle. Ị nwere ike iji aka butere onwe ụchụ site na ya lifestyle. What am I saying? Ị nwere ike ibutere onwe ụchụ site na ya lifestyle. By ụdị life ị na-ebi. Itinye n'aka n'ihe ọbụla bụ ka iwe megide mmadụ. Ọbụna ụdị ọgwụ agwọrọ agwọ, ọbụna ụdị nkwutọ, ọbụna ụdị ekworo, ọbụna ụdị anya ukwu. Imekwana ihe si na ka ime na ndị ọzọ na-eme. Maka na oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere ọmaka oke. Itinye n'aka na itinye aka n'ihe ọbụla bụ igbu ọchụ. Itinye n'aka n'ihe ọbụla bụ abụrụ nke gị. Ihe nji ekwu ya bụ na o nwere ihe ị ga-etinye aka one day monkey go market, monkey no go come back. O nwere otu ihe etinye aka ụchụ mmụọ agba gị, ụchụ mmadụ agba gị. So wepụ aka nye ndị ụchụ gbaa gị, ọ na-afịakwa ahụ ịwụchapụ ya. A ga-erikwa ọna mana ọ ga-adị ka esiri n'ọkụ. Ọ bụrụ na ị chọrọ ịda attract goodies to yourself, avoid anything negative energy. Keep your thought pure. Long for everything noble, everything good. Na-ekupụ ezi omume dị ka ume. Na-eche ezigbo echiche n'isi mmadụ ibe gị. Mmadụ ibe gị ahụ ị na-achọ ka imegide ka igbuo ya ya ata anụ ya. Igbuo ya ọgụnwa ya anọchi ọnọdụ ya. Onye a gị na ya na-arụ ọrụ ị na-achọ ka igbuo ya ọgụ ya anasara ya. Igbuo ya ihe ndị ahụ ọ na-arụ ị ga-arụ ya. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ o nwere ụzọ dị iche iche anyị si enwetara onwe anyị ụchụ by not living upright life, soiling your hands intentionally. Yes, I agree that we human beings, we are not perfect. Yes, mana o nwere ihe bụ intentional act. Ihe ọbụla mmadụ chegidere wee gbuo mmadụ abụrụ one day ka o chere ya. So mgbe ahụ ị bịa nọrụ na-atị nke evil ị ga-eme mmadụ ibe gị, you are weaving negative vibration, negative vibes to you. Maka na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Whenever you use your thoughts na-atị na-alọngụ for ihe ọjọọ ị ga-eme mmadụ ibe gị, you are weaving those negative things. Ihe niile ahụ ị na-eche n'obi gị, a na-edetụrụ ha ncha. And they will always come back to you. It's now or later. So mgbe ụfọdụ iji aka gị, ọ bụrụ na ị chọrọ ka ihe ọma na-emere gị, na-enwe good thought, na-aṅụrịrị onye ihe ọma mere, tinye ihe ọma n'obi gị, na-eche maka ihe ọma. Ị na-echeghara maka ihe ọma, you will be attracting goodies of life. Mana ọ bụrụ na ị spend ya time ihe ị na-eche maka ya bụsi ihe ọjọọ na ihe ọjọọ ị ga-eme mmadụ na ihe ọjọọ ị ga-eme, o nwere onye si n'ihe ọjọọ abụ mmadụ. Kebe eziokwu ka m na-agwa gị, o nwebụrụ onye ọbụla kụrụ mkpụrụ ihe ọjọọ riri mkpụrụ ihe ọma. Ka m gwa gị, ị nwere ike ị na-asị m na o nwere onye ịma na-eme ihe ọjọọ na-succeed in life to your mind na ọ na-succeed. Ọkwa eziokwu. Ana m achọ ịkọwara gị na ihe ahụ ifuru na-eme onye ahụ abụ na ihe ahụ ị na-akpọ succeeding, ọ na-succeed. Ọ bụrụ na ihe ọjọọ ọ na-eme na mmụọ anaghị afịa, maka na-agbacha egwu ọ na-anụ ukwu. Ihe ọjọọ niile ahụ ọ na-eme a na-edeturu ya. Ihe ọma ya ifuru na-emere onye ahụ kịta bụ as a result of ihe ọma o meburu gboo. O nwere ike ọ bụrụ na ihe ọma o mere n'ụwa mbụ ya ka ọ na-eri uri kịta. Inekwana onye ahụ anya, maka na nwata na-ata akara na-ata ego ya. Ihe ọrụ ihe ọma ọ na-eri kịta bụ as a result of ihe ọma o nweburu mbụ dị na warehouse. Ọ ngwa ahịa ndị a o gotara n'ụwa oge ihe dị mma ka
ka ọ na-eri uru ya kịta, mana oge na-abịa oge ọ ga-erigido ihe ọma anwa so ihe ọma o mere n'ụwa mbụ ya, ọ ya erigide etu idomegide o richa ha ncha niile, den o wee fesizie ntaramahụhụ so na ihe ọjọọ ọ na-eme kịta. Ọ bụrụ na ọ tara ahụhụ a n'ụwa nke ọta ya n'ụwa ọzọ, o nwere ike n'ụwa ọzọ anwa ọ na-eri inkaneti ya na obido fesie ịta ahụhụ o metara, mgbe ahụ ọ na-asị kere ihe ya mere ka onye ya mejọrọ kere nke na sinsi ya mụtara ya na ọsọ afọ ka ọ na-ata, ọ na-akwụ ụgwọ nke o mere eme. Mana mma advaịs onye na-etu anwa ya mebe ezigbo omume, imegide ezigbo omume, ọ gwụrụ na o nwere ụgwọ iji mbụ ịkwụcha ya iwee riwe uru ihe ọma. Chineke jupụtara n'afọ ọma na obi ebere, is so merciful, is God of justice. So ịsịkwana na mmadụ na-eme ka ime maka na ịmara uru onye ahụ na-eri kịta, uru onye ahụ na-eri kịta agba uru o metara na mbụ, ọ bụrụ maka ihe ọjọọ ọ na-eme na-enye ya uru. O nwere ka mmadụ ga-esi na-eri uru ihe ọjọọ ọ na-eme. Ife onye na-eme ihe ọjọọ ọ na-agaziri, my brother my sister, ọ bụrụ ihe ọjọọ ahụ ọ na-eme na-akwụ ya ụgwọ. Ihe na-akwụ ya ụgwọ bụ ihe ọma o mere mbụ. Yes, ọ bụrụ ihe ọjọọ ahụ ọ na-eme kịta na-akwụ ya ụgwọ, ọ na-eri uru ihe ọma o mere gboo. O nwere ike ọ mara ma ọ bụ na ọ maghị, maka na ụdị mmadụ na-etu ahụ ị ga-eji mana mmụọ na-eme ya, mụ na o nwere ike ihe ọma dị n'ụzọ mmadụ maka ihe o mere gboo. Chineke agba ejinataghị ụgwọ n'ụwa. Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ịkụọ nke ọma, Galatians 6:7, ịkụọ nke ọma ịghọrọ mkpụrụ ọma, ịkụọ nke ọjọọ ịghọrọ mkpụrụ ọjọọ. Chineke agba ejinata mmadụ ụgwọ. Yes, all law of nature ọgba ejinata ụgwọ. So ime ihe ọma Chineke ga-esiriri nwe onwe ọdụọda wee kwụọ ụgwọ ya. So mgbe ọbụla ihe ezọsụrụ ihe ọma dị n'ụzọ gị, ifesie nke ọjọọ ibeta. So ịsịkwana ka ije mee na mmadụ na-eme, maka na obi agba otu and aka niile aghara based on ebe where you are coming from na mmụọ. Ị nwere ike je mee keno ndị ọzọ mere, onye ahụ anatụfuru nwa mgbe nta, ime ya anaghị aka kpara gị. Mgbe ahụ esi na ndị vileji gị na-eme, ọ bụrụ ndị vileji gị na-eme gị, mana ọ maka na etu what is happening in your spiritual part. So ọ bụgoro na things ụchụ gbara gị, ihe ị ga na-eme kịta bụ ide eme ihe dị mma, maka na onye kwa Ugochi nwere onwe, ị ga na-eme ihe dị mma, ị ga na-achụ àjà dị mma. Ihe ndị ị na-eme ka ị ga-eji wee kwụọ ụgwọ niile iche, so that ihe ọma bido flow obere gị. Ka bụ ihe ị ga-agba. Then o nwezụrụ ụchụ mmadụ gbara ibie. Yes, ụchụ mmadụ gbara ibie ga-adị successful. Ụchụ ahụ mmadụ gbara gị, okwu ọjọọ mmadụ kwubie n'isi gị, na elulu ọjọọ mmadụ lụrụ n'isi gị ga-adị successful ma ọ bụrụ na inye ya hand to it. Ọ bụrụ na you attracted it to yourself. Ihe ọjọọ mmadụ chere n'ụzọ gị, ọgwụ ọjọọ mmadụ ji egwọ n'ụzọ gị ga-abịa na mmezu ma ọ bụrụ na n'imere onwe gị ka ị dị vulnerable to every attack. Ọ bụrụ na ekwu ka mmadụ si akwụ, say na one, nke mbụ na ide echere mmadụ ihe ọjọọ, ide emekwazi mmadụ ihe ọjọọ intentionally. Now mgbe ahụ ị na-eme ihe ọma, ide eme mmadụ, ide echere mmadụ, mana ị na-emesi ihe ọma, na-elota ụmụ mmụọ niile gị na ha so, ụmụ mmụọ niile gị na ha so ga-abịa na-agbalụ ọgụ, mgbe ọbụla mmadụ chọrọ imegide gị. Mgbe ọbụla mmadụ chọrọ imegide gị, ụmụ mmụọ ahụ ị na-emere ọgụ ga-abịa gbalụ ọgụ, mana mmadụ mana mmụọ. So onye batara o ji dị mma na ị ga na-ebi ndụ dị mma, na-recognize your spiritual forces, because not how we are backbone. I can tell you, na ị na-ebi ndụ dị mma, ị gara ị na-ebi ndụ dị njọ. Ọ bụgoro na mmadụ send any spell, ma ọ kasị any spell on you, ma ọ chere gị ajọ echiche, ọ ma abịa na mmezu. Highest nwere ike ime inwe ihe a na-akpọ symbolic redemption. Now the symbolic redemption a ga-eme ma ọ bụrụ na ịnọbụ n'ọkwa dị mma, n'ịnọbụ na-ebi ndụ na-arụrụ aka,
na-ebi ndụ ọjọọ. Ntaramahụhụ sozi ndụ ọjọọ ahụ ị na-ebi maka na ọgwụ na-atrapụ ọgwụ, ihe ọjọọ na-atrapụ ihe ọjọọ. Ihe ọjọọ ahụ ị mere ihe ọjọọ a and ị deserve ntaramahụhụ so onye mere ihe ọjọọ. O wee bụrụzie na that particular time ihe ọjọọ ahụ kwesịrị ịbịakwute gị, n'ichigharịgo ma chegharịa, n'ichegharịgo ma chigharịa, ihe ọjọọ a abịazie. For the fact that you make go move, you are no longer stagnant in creation. You are no longer standing where you used to stand with the negative vibrations around you. You make go move, you stand the go in the right direction. Almost that punishment, Bezier, or may hit you. Punishment, yeah, Bezier, the punishment you get, Bezier, Obia. Come on, Mechalu Obere. Come on, Mechalu Obere. For example, I want no punishment where you get able to do here where you keep when to o nwere ike punishment ya abezie ịyazie so ahụ dịkwa ndụ. I gbara ya symbolic redemption. Ịghọtara ya? So gịnị ka m na-achịkọwala gị bụ na ọ bụrụ na mmadụ na-aka asị spell on you, na-eche ihe ọjọọ n'ebe ị nọ, ọ na-emetụ gị, ihe ọ pụtara bụ na ị mebere ihe ị kwesịrị ime. Nke mbụgolo na ị ga-adịshọ na nwere onye imejọrọ. Nke abụọ ị ga-edewe ya atọ pịọ. Nke ịtọ imedo mmụọ niile gị na ha so. Imedo ụmụ mmụọ niile ha gị na ha so, ọ ha ga na-agbalụ gị ọgụ. Ọ dị very important. Gịnị ka m na-achịkọwa n'ụbọchị taa? Ihe m na-achịkọwala gị bụ na negative vibrations, otu mmara agba mmadụ bụ ụzọ ihe ịta dị responsible, otu mmụọ gbara gị maka for negligence and what you have committed by yourself, ma ọ bụ otu ị nwere gbara onwe gị by the way you live your life, ma ọ bụ otu mmadụ gbara gị. Mana ana m achọ ịgwa gị na ịkwụrụ n'ụkwụ gị na-abụ na ndụ gị adọrọ n'aka onye ilo gị, na onye ilo gị ama egbugbu gị, as long as you maintain your pure heart. Maka na ihe Chukwu amarọ anara eme, ihe ụmụ mmụọ amarọ agara ama emenata. So ọ bụrụ na ị chọrọ ka those negative vibrations na-abịa na-agba ụbọchị, ịma na ị ga-eme ihe ị kwesịrị ime. Ọ bụrụ na ị negative vibration, ị hapụ ya ka o take over you, ọ ga-agbachiri gị so many things, na-ebutere gị disappointment, na-ebutere gị failure, na-ebutere gị ịchọcha ihe ọma ka ihe ọma mere gị. Ị nwere ike si n'ọgwụ, o nwere onye ị nwere ike ijekwu, o nwere ike ọ bụrụ esi ya, ọ bụrụ na onye na-anya ọfụma nwere ike na-afụta na-agwọ ọgwụ, mana ọ bụrụ ọgwụ, mana ọ negative vibration abịago gbaa ọchịchịrị n'ụzọ gị. So any dream na ga-cleanse that negative vibrations. Negative vibration need to cleanse ya ka ihe ọma dị. Ka wofu ya a cleanse ya ọ dị very well. A cleanse ya ka ọ dị very very well, because without cleansing it, negative vibration ga na-abịa, and ọ na-ebute so many disappointment, and o take over you. Ndị mmadụ ga na-akpọ gị asị, onye kwecha gị nkwa olu ka onye a mezuo nkwa onye a anaghị, maka na net negative vibration ga na-crowd gị, ọ ga na-egbochi gị. Ọ bụgoro na-ewu nwaanyị na-ịmara mma, ndị mara ama na-afụta mma gị, ịbụrụgo nnọọ nwoke, mmadụ kwecha gị nkwa ọ gafere jekwa onye ọzọ, ndị mmadụ ga na-edislike gị, ndị mmadụ ga na-edislike gị, ndị mmadụ ga na-afụta error n'ebe ị nọ maka ihe otu. And the only way you see is na otu ama ibidogolo turn a new life. Oh, true, new life I turn. Na-eme ihe ị kwesịrị ime. Know the type of friends you keep. When you keep your friends ndị ga na-ewetara downfall, friends ahụ mgbe ị na-ekipụ ịfụ na n'ihe mgbu asị na-akpọ gị, ihe dị iche iche na-eme n'ebe ị nọ maka ihi na gịnị, ụdị life ị decide ide ebi otu wee gbaa gị. So know the type of friends you keep. If you cannot have, it can even better for you to not to be keeping friends. Like me, I want time for either me here when instead of time, that time, I will use that time to go inside and meditate, do my meditation.
maka na oge na ụmụ mmụọ ga-abụ n'ụkwụrụ ihe ọma na-emere gị. So know the type of friends you keep. Know the types of friends you keep. Maka na otu na-efe efe. And echefukwana ide eme ya daily cleansing. Mana ọ bụrụ na ụchụ ma ọ bụ alụ, that is, na o nwere alụ dị n'ụzọ gị, you have committed alụ, jegoro je pụọ alụ. Don't hide under any umbrella. Jegoro je pụọ alụ. Jegoro je pụọ alụ. Lọtara ịpụọ alụ, ihe ọbụla bụ alụ, whether ma ọ pụtara n'afa ma ọ bụ na ọ pụtara n'afa, jegoro je pụọ alụ, very important. Ka ị mara ebe ihe na-eme gị. Lọtara ya? Je pụọ alụ, very important. Very important, je pụọ alụ. Ịkpụ alụ ga-enyere gị aka na ndụ. Ọ bụkwa na o nwere ihe alụ, ị na-echekwa onwe gị fụrụ o nwere ihe alụ imere, mee ka eshọ na ị na-eme ya simple daily rituals. Use some cleansing things. Maka na Chukwu kere, o nwere ihe ọ bụla Chukwu kere dị useless. O nwere ike ọ bụrụ St. Leaf. Sometimes you go to St. Leaf like worth of 200 naira. Sie n'ọkụ, gbanye enough water, sie n'ọkụ. Nwere ike na-eme once in a week or once in a month. Depends. You want to St. Leaf 200 tinye. So ọjị mkpụrụ ịsatọ tinye n'ime ya. You boil ya ọsụcha, ebutuo ya. Ọ bụrụ na ọ jụọ oyi, were esa ahụ. Maka ụtụ n'ọrụ akwụ. Ibutere by friendship. Ma ọ bụkwa na ọ bụla alụ, ma ọ bụkwa alụ je pụọ alụ. Ka mkwụsị ebe a na-agba nke ịbụa negative energy na ihe ị gosiri ịma gbasara ya na etu ị ga-esi wee gbanarị ya. Ya ka anyị kụzi taa. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send them message na WhatsApp 0813 8243 871 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na anyị ekwu okwu ngosi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu. N'isi ndị sonyela anyị na-aja nke anyị na-achụ kwa ọnwa Septemba, yana n'isi ndị children of the temple and n'isi ndị friends of the temple. Asị m ọmaka mee. Asị na ihe ọma ya emere ụnụ, na ihe ọma dị n'elu na ọ ga-adara na ọya kwuru n'ụlọ. Asị m na kakaka ya mụ na jijiji ya mụ. Asị m na onye sị ka ome ụnụ na ọ karịrị ya karịrị ụnụ. Ndị njeru nke Chukwu ndị na-agagharị na-eme mma mere ndị ha na ha karịrị ha. Asị m ihe ọbụla unu na-eme wee na-emeta ego, ka ego bịawala ụnụ n'ọnụ uwe ego ka anụ. Asị m ihe ọbụla bụ okwu unu ya lụọ n'aka. Na ezi ngwa ọbụla unu ji ekwo ama akwanara ụnụ. Na ife ọma ya emela ụnụ. Na onye isi ụnụ na-awụ aja na ọ ga-eji nke ya wee chụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile siri aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m metara onwe m. Ọ bụrụ na ị chọrọ isendịrị m meseji only na my personal WhatsApp number, send them message na 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ya gazie nọ.